amamu ive chukwu ji wee karafu anyị ndụ kedu ife Sodoma na Gomora mere anya aka emere eji wee karafu anyị ndụ Chineke ka iwe du ọkụ gbadata lechefo ụwa niile ka iwe du ọkụ gbadata hey na na-abịa Chineke kelu ka ewolu na-ele iwe ka ụfọdụ tụgharịrị welie na esezi ese na-ekwerata m ka nọ ụfọdụ ya chekmiri ya na-eme ha tọnụ ọnya fụzalụ mgbe eji akwa iko ịkwakọkwakwakwakwakwakwa ibu mmadụ ịkwakọkwakwakwakwakwakwa. Praise the Lord. Let me shock you. O nwere ike a na-akwa akwamuvu onye mma ka akwara. Ụdị ọbụla ọ sọkwara ya bụrụ agbadego m ụkwụ na windo agbadego m ụkwụ na adị ihe na anụma na wardrobe arụkọtakwụkwọ m si nwa mmadụ nwa Chukwu kelekesi a nọrọ ka ọ na-echu mmiri gịnị na ahụrụ gịnị na a na-akwa iko ịkwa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  mana akwacha m ya bụ na onwere uru dunia. This is what you want to use your life for. No vanity upon vanity. Jesus. Amen. Na even no wo Chineke ka iwe du ọkụ megịnị nya gbadata de pio wa ya gbadata ka bịa ekene iba bure bele no zo mi be n'ezi ndị pastor ọzọ na-asị Chukwu biko meela anyị ebele anyị ememego Chukwu biko meela anyị ebe na emego ụwa na-atọ ka Chukwu ka kiz na Chukwu nya mebie ya meli ebele ka ị na-achị azụ kwa biko Chineke ka iwe du ọkụ gbadata ma bakwa speaker ihe nwa ịmali ngwa esiste m ozi ọma Satan get behind me ka iwe du ọkụ gbadata ịkwachago n'iko ịtesichago nvancha ịgbadogo ọkpa na ceiling kwa ịgbadogo ọkpa na window mana ulu adịrọ n'ihe ulu adịrọ itesigo atọm test ka mma m ulu adịrọ n'ihe ndị anwụma mesisko speaker ihe nwa ya shebe fọ ka iwe du ọkụ gbadata Chineke Chukwu iwe du ọkụ gbadatana anya nke mebele nya gbadatana